gabazia n'iru n'okenye na-ege ntị. Okenye wee na-asị a na-asị na nwata agwọ nwata kwuo sị na agwa ya mana ụmụazị kịta nke na na-emeji ọ dịka ọha esiri hụ na ihe ọhụrụ nta ka ị na-agwa okenye ka ise nwee isi ime ojise kedu ụdị ihe dị nke a ọ na-atụrụ ya mgbe gboo ka ọ na-ọha okenye n'ife anụ m ihe okwu ọ sị na nwata kwuo ọnụ ọ sị na ya ngwa ọgaranya n'iru ya ọ sị n'oge gboo ka ọ dị ile ka ọ ka dị ile n'oge nke anyị ọhịa eziokwu n'ezie ihe niile ndị gboo kwuru ka dịkwa ile n'oge nke anyị maka otu obodo si wee dị kịta ka ọ dị n'oge gboo n'oge gboo enwere okenye nwee nwata nwee chi ojiji nwee chi ofu nwee nni onunu nwee nni mmanụ nwee nni